Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ndewonu. Onye unu na-anụ olu ya bụ Maazị Chijioke Nzeribe. Ebe akụkọ ụwa nke taata si abịara unu bụ na DỊịRỊ News Igbo. Ngwa geenụ ntị ka unu nụrụ isiokwu ndị anyị ji mere isi akụkọ. Alhaji Atiku Abubakar na-ata Bola Ahmed Tinubu ụta banyere ogbugbu egburu ndị mmadụ na steeti Plateau. Ụlọikpe dị elu bụ Federal High Court dị na Port Harcourt achụọla ndị otu Labour Party ọsọ ụkwụ eru ala. Gọọmenti etiti akapụtala ụbọchị Fraịde na Mọnde dịka ụbọchị ezumike maka emume Easter. Onye isi mba Amerịka bụ Donald Trump ebinyela aka n'akwụkwọ iwu metụtara mmiri ndị mba USA ji asa ahụ. Ndị otu Hamas ekwuola na ekwentị eji enweta ndị otu agha ha na-ejidere ha ndị mmadụ ejidere n'oge agha anyụọla ka ọkụ. Ngwa geenụ ntị ka unu nụrụ etu anyị si tapịa isiokwu ndị a n'otu n'otu. Alhaji Atiku Abubakar na-ata Bola Ahmed Tinubu ụta banyere ogbugbu egburu ndị mmadụ na steeti Plateau. Onye na-esotebu onye isi ala Naịjirịa ma bụrụkwa otu n'ime ndị soro zọọ ọkwa ọchịchị maka ịbụ onye isi ala Naịjirịa bụ Alhaji Atiku Abubakar ji obi mwute wee na-akatọ oke ogbugbu egburu ndị mmadụ na steeti Plateau nakwa steeti Borno. Ọ na-eme nke a site n'ịta onye isi ala Naịjirịa bụ Bola Ahmed Tinubu ụta na ọ bụ maka atọghị anya n'ala wee chọọ ihe danyere na mmiri mere ka mbọ a na-agba iji chekwa ala Naịjirịa ji adaghachi azụ. N'iji obi mwute ya, Atiku Abubakar site n'akara S ya mere ka amata na mwakpo ndị omekome wakporo ndị Zike nke dị n'okpuru ọchịchị ime obodo Basa na steeti Plateau bụ ihe na-agba anya mmiri nke na ihe ruru mmadụ 47 nwụrụ n'ime ya. Ụlọikpe dị elu bụ Federal High Court dị na Port Harcourt achụọla ndị otu Labour Party ọsọ ụkwụ eru ala. Nke a bụ maka akwụkwọ ndị otu Labour Party gbara ndị omeiwu mmadụ 27 si n'otu PDP pụọ banye APC. Onye ọkaiwu bụ Emmanuel Obile n'ikpebi ikpe a mere ka amata na ụbọchị Tuzdee dịka ọnwa Eprel gbara mkpụrụ ụbọchị 15 mere ka ndị Labour Party mata na okwu a enweghị ebe o ji azụ eje, ebe ọ bụ na ọkasị akasị dị n'ụlọikpe bụ Supreme Court akapịala otu okwu a ọnụ ka ọnwa Febụwarị gbara mkpụrụ ụbọchị 28 nke 2025 anyị nọ n'ime ya. Ọkaiwu Obile mere ka amata na okwu a bụ nke ụlọikpe Supreme Court kapịrala ọnụ ka onye ọbụla were mmanya tinye n'ọbọ. Gọọmenti etiti akapụtala ụbọchị Fraịde na Mọnde dịka ụbọchị ezumike maka emume Easter. Gọọmenti etiti akapụtala Fraịde na Mọnde dịka ọnwa Eprel ga-agba mkpụrụ ụbọchị 18 na mkpụrụ ụbọchị 21 ka ọ bụrụ ụbọchị ezumike maka emume Easter. Ọkwa nke a si n'ọnụ minista na-ahụ gbasara ihe na-eme na Naịjirịa bụ Dọkịta Olubimi Tunji Ojo n'ụbọchị Tuzdee dịka Punch rụtụrụ aka mere ka amata na ọ bụ ihe dị oke mkpa igosipụta nkwanye ùgwù na ịhụnanya Jesu Kristi nakwa aja ọ chụrụ maka nzọpụta nke mmadụ, ma sitekwa n'otu aka ahụ na-ekele ndị otu ekpemekpe Kristian ka ha were obi ụtọ na ọṅụ rie oriri a. N'otu aka ahụ kwa ka odeakwụkwọ na ministri a bụ Dr. Magdalene Ajani kpọkuru ndị otu ụka ka ha jiri oge ezumike a kpọkuo ekekere ụwa ka o weta udo na adịm n'otu n'ala Naịjirịa. Ngwa cherenụ ka anyị jeenụ zụchara ahịa wee chigata.
Ewo, ọ bụ ka m si jee. Nne Nkiru, ole nke ị na-ebezi udu akwa a? Kedu nke bụ na Nkiru bịara akpọ m si na kemgbe ụtụtụ na ị ka na-ebe akwa? Nkiru, kedu ihe na-eme nne gị? Ọ bụ maka na Dadị gbara ụgbọelu wee jebe Abuja n'ụtụtụ a. Nne Nkiru, ọ ya na-emenụ gị akwa niile a? Ewo, amaghị m ọ dịkwa ndụ ma ọ nwụrụ anwụ. Agwara m ya bụ ụgbọala ma ọ chọghị ịnụ ihe dị n'ụgbọelu ike ya gwụrụ m. Kedu airline nke ọ bara? Ahịkwa m, ọ sị na ọ bụ pikọpụ pigini nwa echetazikwa m. Kedu ihe na-eme ebe a? Dadị, nnọọ. Kedu ihe na-eme ebe a? Nne di ya, ọ gịnị na-eme gị akwa? Nwunye gị si na ị gbara ụgbọelu wee jewe Abuja tata. Airline m bara bụ Peace Airline. Peace Airline bụ ndị na-elekọta ndị na-eso ha eme njem anya. Ọ bịa ka ị nọ ebe a na-etigburu onwe gị. Akwa gwara m ya na ọ bụ Peace Airline ka ị nwere ike ịba. Enweghị airline ọzọ pụrụ iche na Naịjirịa. Nwanyị, lee anya mmiri fisha. Peace Airline enweghị nsogbu ọbụla. Chukwu daalụnụ ndị Peace Airline ebe unu kpọlatara ndị m. Ọkwa n'ụtụtụ a ka m pụrụ. Elekere 6 nke mgbede akụbeghị, abatala m. Maka gịnị? Peace Airline bụ ọpụrụ iche. Dadị, ugbu a ka m matara n'ezie na Peace Airline bụ odogwu dị na airline. Nkiru. Nke a bụ maka mba ofesi. Onye isi ala mba Amerịka bụ Donald Trump ebinyela aka n'akwụkwọ iwu metụtara mmiri mba USA ji asa ahụ. Trump etiela iwu na ndị mba USA ekwesịghị ịnọ na mmiri ncha na-aba ha anya. Iwu megidere mmiri eji asa ahụ nke Barack Obama na Biden tinyere ugboro abụọ n'afọ 12 zuru ezu mere ka ọ bụrụ iwu na mmiri ndị mba USA ji asa ahụ n'otu nkeji agaghị akarị galọn 2.5. Nke a mere ka Donald Trump kwuo na mmadụ agaghị enwecha nkwa na-akwa aka n'ume na a ga-agbapere ndị mba USA mmiri ka ha were sapụ njọ ekere ụwa. Ndị otu Hamas ekwuola na ekwentị eji enweta ndị otu agha ha na-ejidere ha ndị ejidere n'oge agha anyụọna ka ọkụ. Nke a mere ka ndị agha Israel gbara ogbunigwe nke kpochapụrụ ndị na ihe niile nọ na mpaghara ahụ. Ndị agha Hamas a bụ ndị agha tọrọ ndị otu agha USA na Israel wee tụọ ha mkpọrọ ejeghị eje alaghị ala. Ndị otu agha Israel na USA na-agba mbọ eleghị anya n'azụ iji hụ na a hapụrụ onye otu agha mba US bụ Alexander nwa New Jersey dị afọ 21 so ndị agha Israel akwa mgbọ. Nke a bụ maka egwuregwu bọọlụ. Egwuregwu bọọlụ akpọrọ UEFA Champions League bụ nke agbara ka ọnwa Eprel gbara mkpụrụ ụbọchị 15 nakwa 16 bụ nke ndị egwuregwu bọọlụ akpọrọ Aston Villa na Paris Saint-Germain PSG sọrọ asọmpi nke Aston Villa sọrọ ha ọkpụ 3, ha sara naanị ọkpụ 2. Etu ahụkwa ka ọ dịkwa ndị otu Borussia Dortmund gbara ndị otu Barcelona FC ọkpụ 3, ha sara naanị 1 ọkpụ. N'otu akwa ahụkwa ka ndị otu Arsenal FC
gosiri ndị otu Real Madrid na-ebule GC ejeọgụ site n'izi ha ọkpụ abụọ ha sara naanị otu ọkpụ. Nke a bụ iji tụkwasara ha ya ọkpụ atọ ejiri zie ha ozi n'izuụka gara aga. Otu ahụ kwa ka ọ dị, ndị otu egwuregwu bọọlụ bụ Inter Milan gbapụrụ Bayern Munich na asọmpi nke ha n'agbanyeghị na ha nyere ọnụ goolu abụọ. Ebe a ka anyị ga-ewetara unu akụkọ ụwa nke taa n'isi njedebe. Ebe unu na-anụ olu anyị bụ na Real News Igbo nke sitere n'ọnụ Maazị Chijioke Nzeribe. Ụbọchị a ga-akpụ isi ka akpụọ ahụ ọnụ. Daalụnụ maka ige ntị.